gị ka m gajide. Chief Imo. Ị gaje n'ụlọ m? Ị wụkwanụ onye? Aha m Beauty. Beauty. Gịnị? Beauty. Adịkwa ihe nwa m n'ala ụmụdịrị ekwe na-agụda ahụ. Onye gụrụ gị Beauty? Nne gị na nna gị ejikwa ha nga ha ele ka alekwere ha ga anya n'ezinụlọ ma gụọ gị Beauty. Mmanụ bịara nnọọ n'ụlọ ọgwụ mụ ihere otu ekpo ya Beauty akpọgo Beauty. Ele ihe a ga-akpọzi ụmụ agbọghọbịa ndị ọma niile, Chinenye Ụba ha na ndị ele ahụ ya, ụmụ ọma, ụmụ ọma niile na ma China ha na ndị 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 anọcha ihe a, ele ihe a ga-akpọ? Chief Imo, achọrọ m ka ị chọtara m di, di si Malaysia, si obodo oyibo Malaysia. Anụrụ m akụkọ ha. Achọghị m ụmụ ụmụ ruru ụmụ ruru ndị a na-agagharị na-asafubere ahụ mana aha m bụ Beauty. Onye ndị ụmụ ruru a asafubere anya esi arụ isi. Chief Imo, achọrọ m di si Malaysia. Malaysia, anụrụ m akụkọ ha too much. Ee, ala Imo steeti ahụ chiele m anya. Ọ bụ ihe gbasara ndị ahụ bụ na diocese ka ọ na-ada mmadụ na ihe m na-agwa gị. Chief Imo, okeke sị m achọrọ m di ihe nwa otu m si maa mma. Eh, am I not beautiful? Ah, mara m mma, Chief Imo. Ndị ahụ ihe furu ugbu a wụ ọnwụ otu ị n'ugbu a, ihe na-agaghị ihe fitiri gị ugbu a wụ ọnwụ. Etu igbo nkwụ na m bụrụ otu igbo nkwụ ote bịpala agụ ọnụ n'ala gị nwe otu nwụ Chineke akpọ gị ọkụ. Ị bịara bịa ịchọ di ee site nwedị ihe ọdọ elekweghị m na-agada ụfọdụ n'obodo anọkọtara kpọ gị Beauty gị na-aga agajego ebịara bịa ịkpọchi m kpọkpọkpọkpọfuo gị ọsọ. Enwere ihe nwa m n'ala ekwe na-agada ahụfụ onye ọbụla. Chief Imo, Chief Imo, Chief Imo, ebe anụ ọcha dị otu ekwe m hụtara ndị ndị ji aha di m hụtara ndị nwụrụ anwụ di ị na-alụkwa di egbe na-egbu ụmụazị ibe gị sokwa afa m bụrụ gị bụ maka gị ajọ ọzọ. Ọ dị ka a ga-akpọkwa nke ebigokwe ụmụazị obodo na-agbafọga m n'ezere nwa akpa akọ. Ị bịara abịa ịlụ di nje abụ ụmụaka lokwa ego otu nlo ala ọkwa ụdọ kekwa ego ụdọ ala ibe ama bụkwa dị ihe na-eme gị ebe ọ na m gwara ndị ajọ mmụọ ga-apụta, ajọ mmụọ na-apụta ahụ amụrụ gị baa gị Beauty gị na-aṅụ onye bụla ga aha na egbe eluigwe gbagbuo ya gba ya gbajasị ya ego ihe dị otu akpọ gị Beauty akpọ ụmụ nwaanyị ndị ji ahụ na ị gakwa hịkwakwa m hịkwakwa m gụrụ kpọkwa Chief Imo. Ndị mbụ siri Chief chikwa elu ugwu nne gị na nna gị a na ha akpọ gị Beauty amakwana ihe m ga-asa gị kamalọgụ mọkwọpụka gị anya nonsenses blanga fool. Amadị ihe m ga-asị gị nakwa ya nwee shọdọ. So biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu, enwe nkwado ọbụla ị ga-enye nwa anyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achọ ịba na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu. Biko, don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother, Longinus Anukute, Chief Imo.